Igbo ekene m ụnọ. Nke a bụ nkọwa inu agba nke ise. Inu na-agba anyị ga-akọwa n'ụbọchị taa bụ anasị akwa nza aharụ ha ka akwa obu ma nza eyizi n'akwa. Nke ịbụọ, agbatala onye ụjọ ọgụ ogbube egbube. Ụnụ ma nnụnụ nke bụ nza, nwa nza, malụ nnụnụ nke bụ obu. Mgbe ọbụla oge nza ji wee ruo, oyie akwa. Mgbe ọbụla oge obu ji wee ruo, oyie akwa. Otu ọ sọrọ akwa nza buo ibu, ọ nwa nza ya apụta n'ime ya. Otu ọ sọrọ akwa obu ya pee mpe ma ọ buo ibu, ọ obu ya apụta n'ime ya. Na nkọwa ya, mgbe ọbụla onye ji kwadote o mee ihe nke ya na ndụ, ọ bụghị mgbe ọ bụrụ na ndị ọgbọ gị alụchago ụlọ elu, na-efe n'ụgbọ elu, na-anya moto ntụ oyi, mana gị nwa bụ sọnsọ unu anị ka ị lụtalụ, ma ọ bụ na ibi n'ụlọ a na-akwụ ụgwọ, ị nweghịzi ike ịpụta n'obodo wee mee ihe ma ọ kwuo okwu ka ibe gị. Otu ọbụla onye si kwadote ọ na-eme ihe ya, ọ Ndụbụisi. N'aka nke abụọ, agbatala onye ụjọ ọgụ ogbube egbube. Ama m na unu cheta oge anụnwa anyị nọ elementịrị skuul, mgbe ahụ anyị ka pechara mpe, enweghị anụ ka esi wee nye nwa ohere a na-enye ma agụkata akwụkwọ ka eje gwuo egwuregwu. Apụta, ndị na-egwu egwuregwu, ndị a na-anụ ọgụ. Amago na ụmụaka bụ ọgụ mgbe ọbụla. Ya bụ, mgbe ijelu jekwute ofu onye karịrị gị, onye tọrọ gị atọ, gị na ya metụọ ọkọ gị duka duka, ịfụ na onye a karịkwa gị, ibela akwa jee kpọọ nwanne gị nwoke nke tọrọ gị na ụdị na ya na ya emenwu. Ọ bịalụzie fụrụ gidigbam ka ọ bịa fụọ onye tiri nwanne ya ihe, ka ọ bịa kpaa ike. Mgbe ọ na-elutezi, ọ wee fụ na di anyị ma karịkwanụrụ ya. Ọma mmazi ka ọ ga-eme, mana ọ ya ha agba n'ọsọ ka ọ ghara dị ka o nweghị ihe o menwuru n'ịzọta nwanne ya. O lute ebe ahụ, ọ bịa gana kpaa gana, kee onye na-eti nwanne m ihe, kee onye nwe onye ahụ, bịa nwoke ma kpachara anya gị, ma emesịkwa ogige ọmacha. O nwere ike ọ bụla aja ka ọ fụrụ okporo wụọ ya wee kwụrụ gị aka nalie. Ọma nche dị ka onye nwe ọ bịara ịnụsa ọgụ megharịa ahụ ka ghara ịkụ ya duka n'ihu nwanne ya. Ịfụgo oduru gị na ya bụ agbatala onye ụjọ ọgụ, kama ọ ya bịa kpaa ike, ọ bịa sị emetụkwana nwanne m aka, etisikwana nwanne m ihe, bịa nwoke ma mụ na gị ya emekwe, ọkpọrọ gị nalie.